Okay. The news reaching me is that now arrest Gako and he's on his way to Abuja. Akona emedu na obia arrest ya ndị mmadụ na East o melu hebere gbala ha flight. Mana ndị nke bịa arrest ya ife afọ ọtalụ ha mmiri na ha bụju odogwudo ka akụ. Tinye na butu Highlander wee jewe Abuja. Nke ọhụ mkparị. Nke ahụ mkparị. Igwe wee jee nga. Onwe ife o mere. After all, asị na ọhụ onye kpọrọ polisi na ekpewu. Ịghọtara. Ka anyị watch ya n'ụfụ ka ọ yesi wee ga. Ka anyị watch ya fụ ka ọ yesi wee ga. Ekwu aka ife anyị ka na-ekwu ka ya na-egwu egwu. Polisi abago ya ozugbo. Ndị mmadụ akwadogoro nwaanyị kwadoro nwoke. Oje kpọọ polisi. Ọ ya dọwa na Abuja. Ibukugo m flight. Before 12 o'clock echi niile mma na Abuja. Otago esoghị na ndị na-enye solidarity enu ọnụ. I must have to be in Abuja tomorrow. So that I can go and press necessary button. As in ifeji amalidike eluona. Ifeji amalidike eluona. Unu mere nke a mana ya dọba. Ife anarị ya ka unu obi unu mere nke a na ya ma ya dọba. Akụ ya taa ekwu ụlọ akwụkwọ today n'ime cell. Celebrate one. I'm a non-user akụ na-eche since ngwụ na anụ gị. Celebrate one. If I will news here they check and you can never hear it. If I will news here they check but you can never hear it. Also as rekono ya de gente. Ekwu eme video gbasara ọganiru bai yeje gente. Ine gesa asre ya akụ. Enye news balulu me live broadcast balulu yeje gente. Also asre ife gbasara mmadụ ka ya de gị. Ị na-ege ntị ka iburukwa gbapụ ozugbo ka ijekọba mgba na asị ka ọwụ na your imagination. I just want to play with your imagination ka ị nwee aṅụrị temporary. Pray so that your happiness will not be short. Pray in this life so that your happiness will not be short, just like I have just cut it short now. Inwewe na aṅụrị nwobere oge kịta ma ndị a watch the video to the end ya ha ebido na Bagariwa na social media platform niile Bugariwa Akwasayon has been arrested. Ngwa achọ nke unu buo ye ka o trend ya. Ndị achọghị watch the video n'isi buo nie ka o trend ya. Ịghọtana ka o trend ya again. Originated from Ezugo Global TV's page. Ezugo Global TV's page. If I will phone na check on no. It cannot happen. Onye aka edocha. I just can tease you. No? Let me tease you people a bit. Now let me recite what you people will want to happen, what you people wish will happen, what you people are expecting to happen. I just wanted to play with your emotions so that I can see the level of excitement from you. I can imagine how happy you are, Ebeno. I can imagine the happiness. Say happy if any na anako. Biagolana na wago property and homes. Biagolana, that one will give you everlasting happiness. Biagolana na wago property and homes limited with different offers. Etu wa onisi wecha aye no na ngwa na ngwa krikoko. The aim is to make sure that you property or a building so that your happiness will be everlasting. Happiness in landed property you can happiness in Gasoria Ainako Medikinye. Oh, Akono Aba Nangoluti Nenguela na Tarazo. So say happy if I be a golana, Kangole Bele Kachineke, ne Wutaragi Fauna, Yemeka.
happiness ihe enwe na ogologo ka ọ ghara ịda adụ short ama nna m dụrụ gị ebe ọ na-emetụ mana bịa golo ana ka iwe were wee cover for ume nkolopụ kolotụrụ gị daalụ nọ